Igbo ndị ọma, anyị ekelela unu. Aha m bụ Maazị Sugarman. Anyị na-ewetara unu ihe omume anyị nke anyị kpọrọ Ilu Igbo, Igbo Proverb. Tupu m aga n'iru, onye mụ na ya nọ n'ụbọchị taa bụ oriakụ m Roberta. Aga m achọ ka o kelee ndị Igbo. Ngwanụ, kelee ndị Igbo, oriakụ. Ndị Igbo, ndewonụ. Ndị Igbo, ndewonụ. Ee, anyị ji ohere a na-asị na iwu na adịla ọkụ n'ihi na ọtụtụ ndị mmadụ na-ajụ ese ọ bụ gịnị mere anyị anaghị ewetakwara unu ihe omume Igbo Proverb. Mana onwe onye si ka esi were mmiri ọkụ na ọ ga-ada elu. O nwere ihe ndị ọchị aka elekere anyị nwetụrụ. Obi ụtọ anyị bụ na anyị alaghachitala, bụkwanụ nke bụ the good news that we are back. So ilulu nke anyị ji bịa n'ụbọchị taa bụ ilu nke na-asị onye tara amụ ebule ji ibi ụgwọ. Onye tara amụ ebule ji ibi ụgwọ. Lọlọ, ngwa try. Let's have it. Let's have it. Onye Let's have it. nwatawanụ Let's have it. Igbo Come on, Ji baby. onye? Let's have it. Onye tara amụ ebule How's it? Onye nwatawa ubole ji ibi ụgwọ. ji ibi ụgwọ. Onye tara amụ ebule Onye nwatawa Igbo? onye tara amụ ebule Onye nwatawa m ji ubole ji ibi ụgwọ. ji ibi ụgwọ. I mere nke ọma, i mere nke ọma. Onye tara amụ ebule ji ibi ụgwọ. Ilulu a bụ nke na-asị he who eats the ram's genital is indebted to hyena. He who eats the ram's genital is indebted to hyena. Ya mere ndị Igbo ji na-asị onye tara amụ ebule ji ibi ụgwọ. Lolo, you want to try again? He who eats the ram's genital Is indebted to hyena. is indebted? Yeah, indebted to hyena. Indebted Yeah, to hernia. yeah. So in Igbo, it means onye tara amụ ebule. Say it. Onye yetawa mbele Ji ibi ụgwọ. ji ibi ụgwọ. Ọ gwụrụ ka aha ya n'ọnụ ndị Igbo. Ngwanụ ka emesịanụ.